Osote Governor Anambra State bụ Dr. Onyekachukwu Ibezim ekwego ndị Anambra nkwa na ọchịchị ọkammụta Chukwuma Soludo nọ n'isi ya ga-akwalite okpukpe abụọ ihe o mepụtara n'afọ abụọ gara aga n'ime afọ ndị anụnwa fọrọ afọ. Osote Governor kwere nkwa n'ogige International Convention Center ọka n'oge otu mmemme achịkọbara iji wee merụba ọgbọ afọ abụọ nke ọchịchị dị ugbu a ji wee rigoro n'ọkwa ọchịchị. Onye nta akụkọ anyị bụ Emma Okonkwo ji akụkọ abịa. Steeti a bụ Dọkịta Ibezim onye kọwara na ọdịmma ndị Anambra bụ nnọọ nke na-echu ọchịchị ọkammụta Chukwuma Soludo ụra oge ọbụla kwupụtara na ndị Anambra ahụbeghị ihe ọma na ọchịchị ọkammụta Soludo ebe ọ kọwaa ihe ọma dị iche iche ọchịchị a megoro na Anambra steeti dịka obere ihe n'ihe ndị ọ na-akwado ime n'ọdịnihu. Dọkịta Ibezim keneziri ndị Anambra maka ịdị na-enye ọchịchị ọkammụta Chukwuma Soludo nkwado otu o kwesịrị ma kpọkwue ha ka ha gaa n'iru n'inye ọchịchị a nkwado dịka ha na-enye ya. Onye ji ọkwa kọmishọna na-ahụ maka mmepụta ngwaahịa na steeti a bụ Maazị Christian Udechukwu, onye na-ahụ maka ogige ebe obibi bụ Maazị Felix Odimegwu nakwazi onye ndụmọdụ pụrụ iche nye gọvanọ steeti a n'ihe gbasara mmepụta ihe dị iche iche na azụmahịa n'ụzọ ọgbara ọhụụ bụ Nwaada Chinwe Okoli. N'okwu ha dị iche iche gụpụtara ụzọ dị iche iche ọchịchị ọkammụta Chukwuma Soludo site n'ụlọ ọrụ ha dị iche iche si wee mee ihe na-atụ ndị mmadụ n'anya n'ụzọ pụrụ iche ndị gụnyere idozigasị ogige ebe obibi hụ na enwe ozi mbuze dịka enwe na mbụ, iwulite ọnọdụ azụmahịa na steeti a nakwazi ịkụziri puku kwuru puku ndị ntorobịa aka ọrụ dị iche iche iji wee mee ka ha nwee ihe ha na-arụ ma bara onwe ha uru. N'okwu ha dị iche iche onye ji ọkwa National President nke Anambra State Association of Town Union bụ Ọkaikpe Titus Akpaudo, onye ji bụ ọkwa Majority Leader nke Anambra State House of Assembly bụ Maazị Emeka Afọka kwupụtara nnọọ na ọchịchị ọkammụta Chukwuma Soludo alụgo ọrụ ọma dị iche iche nye ndị Anambra nke ọ na-enweghị gọvanọ chigo steeti arụrụ na mbụ ma kọwaa na gọvanọ egosipụtawa onwe ya dịka onye bụ ọdịmma ndị Anambra n'obi oge ọbụla site n'iwu na amụma dị iche iche ọ na-ewepụta. N'aka nke ha onye ji ọkwa onye ọchịchị nchere oge nke Idemmili North bụ Maazị Chuks Brown Igboanua, onye nke ji ọkwa ọchịchị nchere oge nke Ọka South bụ Maazị Thank God Anago, onye nke Orumba South bụ Prince Neville Uchendu kọrọ nnọọ ọlụ dị iche iche gọvanọ Chukwuma Soludo lụrụ na Anambra steeti dịka ọ pụrụ iche nakwazi ihe na-agbara gọvanọ Soludo akaebe na ọ bụ ezigbo mmadụ na onye chọrọ agam n'iru Anambra steeti ebe ha towezi gọvanọ maka otu o si were nwatakịrị akụnụba steeti a nwere na-alụ ọlụ a na-ahụ anya ọbụnadị n'oge dịka ugbu a akụnụba Naijiria na-ahụju anya site na ICC dị n'Ọka. Abụ m Emmanuel Okonkwo.